protest ebidokwa ndị Igbo emebekwalụ protest protest nke a na-atọkwa n'ụtọ onye ọbụla gbakọkwanụ na protest bụkwa awamma ye ofu onye ofu ozu ọkụkọ ofu onye ofu ozu ọkụkọ chaya ọnụ mmiri na-agụ m ọchịchị nke atọwa m pịọm pịọm onye ọchịchị na-atọnya bịabakwala protest esetikwa elu ombelembe mba kekekeke ma ngwanụ dee protest 2024 Lion try to tribunal like it. You go slow it. You don't lion. You don't protest. Yeah, you will line of protest guy. I am a protest. I never many other. All I want to kind of John, I my God, the kind of work and you need to try. What do you go got it? I may lie to guy. Protest is moving. All I got. Thank God. Wapa. That meant for the protest, moving by for you are Wapa. You Bugana. You Bugana. Now we do you. I am a protesting guy. I will try to make her. That man. Oh, man. Now we do you. Oh, father. Government, I am a guy. Kirishi protest. Never see another side of protest. No be small thing, no be small thing, protesting kending can lock ya. Kendi neri ya. Kendi na bagari ya. Iya ni na